Anyị na-ebu omenala anyị na-ebu omenala anyị, and we are proud of it. A sị egbe belu ugo belu, nke sị ibe ebena nku kwaa nya. Anyị na-ebelu, anyị na-arapụkwa ndị ọzọ belu, mana ndị ọzọ ada arapụ anyị belu. Akụkọ anyị dị ogologo, but i je na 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 Northern Nigeria, o nwere ofu onye Nnewi a na-akpọ Okonkwo Kano, onye Nnewi, but a kpọrọ ya Okonkwo Kano because ka o si wee develop Kano. Anyị na-agba mbọ rinne. Oge a nụsịrị agha Biafra, which is one of the things mere anyị, akpọ anyị ndị emeli emeli, wee nye anyị 20 pounds, no matter how many millions i nwe na akaụntụ, oge ahụ nye 20 pounds. Anyị gbakwa nkịtị wee nye 20 pounds. I je n'ala Igbo kịta, anyị ma ama na ihe eji 20 pounds wee lụgharịa. Chineke ga-enyere anyị aka. Before nya bụ Biafra war abịa, enwere pogrom ebe e gburu ndị Igbo ka na sụọ ha akwụ, sụọ ha akwụ n'ugwu Awụsa na some other areas. Ndị Igbo wee gbanaa na n'ala Igbo. Oge anwa fọrọ, anọ m University of Ibadan, e wee chụọ anyị, anyị wee gbanaa University of Nsụka, elue build up Nsụka, Nsụka bụrụkwa afa a na-anụ anụ. So there are many details, but these are some of the things. Ịkpọ anyị asị, igbu anyị, i destroy property anyị, akpọ property anyị rapụ wee gbana ka azọpụta isi anyị, akpọ anyị abandoned property, ha ewekọlụ nye anyị 20 pounds. Mmegbu ndị Igbo so n'ihe nyere anyị nsogbu. Abịakwuzie ụfọdụ ndị Igbo anyị, girls anyị anụlụ ndị Awụsa jewalụ eje na-amụrụ ha ụmụ Awụsa a na-akụziri na ha bụ na ha na na ndị a bụ ndị Igbo, kpọnụ ha asị, and yet nne ha bụ Igbo. And then ana fana history a na-edegharị history, achọrọ ịkụzilu ndị Igbo na school na these wars melụ na mmegbu ndị Igbo dị no a na-abịachie na-eche njie. Chineke na-enekwa. Then na-bido mgbe mbụ ndị Igbo na-ana ụnọ rinne. Anyị biligodu n'ugwu Awụsa, bili na ugwu Yoruba, Christmas o, Easter o, and intermittently anyị akpọrọ ụmụazị family ana village, emekọsị emekọtasịa, a na-asụ asụsụ Igbo, na-eme omenala Igbo, na-elili olili Igbo, everybody anasakwa. Mana from the around the 60s 70s, ndị Igbo wee bido jebe obodo oyibo, ruo ebe anwa ha nụọ nwaanyị, mụọ nwa, ebido ezinụlọ ebe anwa. Nnata ụnọ ada adịzi easy, so that break in ịnata ụnọ wee bido fụ na-eliba into ka anyị si omenala na asụsụ Igbo anyị na-asụ abroad. Wee lue kịta ọ na-eme more and more from those 60s and 70s. Abịala m obodo anyị 60s, nụọ di na 70s, mụọ ụmụ ebe anụnwa, but na bụ 70s anyị decide anyị na and sị na ụmụ anyị niile will not come back to this country until emesịa university. But ihe na-emezi n'obodo did not allow that. Sọsọ ofu nwa m mesi university, ndị ọzọ bịa bido akwụkwọ ebe a. Oge anyị nakwalụ n'ụlọ, ndị ụmụ m na-aghọta Igbo, but fa ada asụ. Ịkpọta house girls or house help ndị Igbo ka akụzielu ha Igbo, ndị house helps ewelu ha mụọ ịsụ oyibo, with the result that sọsọ nwa m jerila akwụkwọ n'ala Igbo na-asụ Igbo, ndị ọzọ na-adabụ. So wee bịazie na ụmụ ụmụ anyị, anyị wee sị ka anyị bido kụzibe Igbo. Ọ nya mee this Igbo Academy ji wee attract my support. So ebe anwa ka mmiri si wee baa n'opi ụgbọgụlụ. Hey, ihe nke Anyị a na-agazi n'iru ka anyị wee kwubezie ihe anyị nwere ike ime gbanyere ihe anyị ihe nọ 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 chere anyị concerning Igbo culture, Igbo language, Igbo identity. One thing I want to add, that Igbo language is not just speaking words. Igbo language has cultural content. Igbo language makes us know and be proud of our identity as Igbos. So na afụgozi anyị kwụsị ịsụ Igbo, nsogbu na-adịla anyị in terms of certainty about who we are, where we are coming from, and how to pass it on to our generations, and how to carry ourselves in the diaspora globally so that people will reckon with Igbo language and culture. Ndewo. Ndewo, biko kụọrọ nnukwu nne anyị aka, tụọ ya, nne dị iche. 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 Unu afụrụ ka anyị si wee bido, unu afụgo ka history si wee dịla anyị clear. Otu ihe m ji wee chọpụta the importance of history bụ na ịbịa n'obodo oyibo, anyị agba mbọ na-adị sure na onye ọbụla na-eje akwụkwọ n'obodo oyibo ya amụ history obodo a. Ụmụ m niile, ha ncha niile na-agụ US history, no matter ma ndị nọ high school ma ndị nọ elementary. Why? They have to make you understand that this is who they are, and you must attune yourself with where they are coming from so that you will buy the vision of where they are going to. Akwa ịghọta gị ya? So history dị very important. So onye ka o ji wee obi dịdo m anwụrụ ifu ka nna anyị si wee bido, etu anyị si wee ma agha ma ihe niile, akụkọ kali. Mana otu ihe bụ ihe stand out n'ihe mama nnukwu anyị gwara anyị taa bụ na despite the things that happened to the Igbo man, even the one a document ma nke a document, you can see that the Igbo man has something in him that can recreate and make multiplication of whatever situation. Ije ebe anyị nwere onye ga-agwa gị na there was a time it was an annihilated space. But to go there is an envy of everyone. So when I say okwu a ọ gwara anyị, achọrọ m ka anyị jiri ya mee ihe. Anyị na-alụ obe anyị taa, onye ọbụla kọwalụ ụmụ ya ebe Igbo si wee bido, ihe mere Igbo and ebe Igbo nọ kịta, regardless of ihe mere ha. That should not be lost on our children. Biko ka anyị tụkwa na ya, nne dị iche. Daalụnụ. Nne dị iche. Okay. Daalụnụ. Iche. Anyị ga-agabazi n'iru ka anyị jụkwa, ebe ọ bụ na ya bụ ihe emego, o wee dịzịa ka onye abịakwutelu, ọ dịzịa ka abịagburu ya agbagbu. Kedu ihe mezilu ndị nne na nna anyị zi? Ana m ajụzi Coach Vera kịta maka ọrụ ọ na-arụ banyere ndị nyanwa bụ nne nọ n'obodo oyibo, na-afụkwa maka akwụkwọ and ịgụ akwụkwọ. Kedu ka this experience, ka mama nnukwu anyị si wee, kedu ka this experience si wee dị gị ka ọ reflect maka ịgụwago ntị ị na-agụ ịnwero nke ịgụbe? So kedu ihe ya bụ ihe ịgụtago so far and your experience dịka onye na-azụ ụmụaka n'obodo oyibo, ya na ihe mama nnukwu anyị kọwara kịta? Okay, ndewonu. Daalụ, Coach Noni. Daalụ, Mama Nnukwu. Permit me to mix the Igbo and English because the problem has extended to even us parents, right? But I'm particularly happy about Umuoma Igbo Academy, maka na you've answered the clarion call to help resurrect the Igbo language that is slowly, it's not slowly dying, it is dead. Because here in the diaspora, ọ ga-arakọ ahụ ka ịhụ one family ụmụ ha na-asụ Igbo ọfụma ọfụma. It's, when they say it's like passing a needle, a horse through a needle's eye, that's how bad it has become. Even in my own home, it's a struggle. If ka mụ na onwe m na struggle to go straight with Igbo language, ma ya fọrọzi ụmụaka m. Ịjụọ m, ihe a bidoro mgbe gboo, obido now, o bidoro from far, far, very far behind. Our parents then thought that it was a sign of affluence, it was a sign of modernization, you know. I remember even in school, mgbe m gara primary school, ịsụọ Igbo language, anyị gị fine. Eziokwu. Asị na ọ Vernacular. Vernacular ka ị na-asụ. Eziokwu. That's when it started. That's when the death started. Me, I paid fine very well because growing up, I eji Igbo wee zụọ anyị niile in the family. We can't say anything without speaking Igbo. Ị garuzie na school, sụọ the same language, akụọ gị fine. 1 kobo, 2 kobo, 10 kobo. So it was, there's a bit of imbalance. Ke ke ebe anyị nọ n'elu ka anyị nọ n'ala. And then anyị nwa na onwe anyị ejikwa aka ahụ wee too, transferring it to our children. In fact, because anyị asụgahụ dị the thing asụ, our children don't even know what it means to embrace the Igbo culture. And I like ihe Mama Nnukwu kwuru. Igbo language is not about speaking the language. It transcends far beyond speaking the language. It's about a holistic overview of the Igbo tradition in both the language, in your diet, in the dressing, in values, in communication. Every part of the family covers this tradition that many parents are not able to hold fast to. So for me, working with parents here, Ima, back home then, we had a lot of Igbo literature. We had a lot of Igbo writers, Igbo authors who would bring Igbo stories together, tell bedtime, in fact, bedtime stories with ihe akụkọ now. If I tell my children bedtime stories, they'll be like, "Mommy, what's that? What?" Mana ihe a wụ ihe anyị ji wee too. This is what made our growing up rounded and fun. So the thing when we go impact in the children's lifestyle and love for learning, because that tradition has been lost. I remember growing up, I had a neighbor, I a neighbor, our neighbor. Her younger sister, her name, I didn't know her name. Up till now, I don't know her name. But maka anyị ji wee mara ya, Auntie Storyteller. That's aha otutu anyị nyere ya, Auntie Storyteller. Why? Because every evening, ọgbakọ ụmụaka niile, anyị na-edu na compound, ọ na-akọrọ anyị akụkọ, Igbo stories, different types of stories. It was from her I learned about how the tortoise broke his back and all of that due to his greed. But now, all of us, even we parents, we have gotten so busy, we have left what is more important behind, chasing other things that are not important. And to say the least, it may affect, only affect children so much because that roots, our roots is known for learning. Our roots, Igbos are known for curiosity. Igbos are known for asking questions. What's here? Why is this happening? What is happening? But now, ihe ndị a bụzi a thing of the past because, first of all, the tradition You is come slowly in, faded you away. Go off, you come in, you go off. The tradition has slowly faded away. And secondly, the curiosity has been killed. So ụmụaka mazi onwe onye dị interested. Ihe ha dị interested will just buru computer, buru game, buru phone, gba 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 gba, be on the internet. So obi dị m mma maka ihe anyị na-eme today because it's an avenue to bring every parent to the awareness of the fact that it is not just about speaking Igbo. It's about Resurrecting the culture. And for those, especially for those of us in diaspora, ọ ka njọ because anyị anọ n'elu, anyị anọ n'ala. And that is the most dangerous place to be. I tell and my children every time that we're based in Canada, but I tell them we can you can never be a Canadian, even if you can collect citizenship. When you stand and stand with them, they will choose their people before you. So you have to hold fast to your own tradition wherever you are. Hold fast to it while mingling with other people, but stand by your own tradition. And one way to stand by your own tradition is to be able to express yourself in your own language, to be able to communicate in your own language. Ka m kwụsị ya ebe a maka na ịhapụ m ama ekwurukwe na-aga. O jirọkwa m n'ọnụ. Daalụ, nne. Coach You're Vera, making sense. Yes, daalụ ma. rinne. Biko Daalụ, daalụ. Tụọlụ na ya afọ otutu. Onye lotela afọ otutu Coach Vera? Onye lotela afọ otutu? Ya mmalụ ndị class. Eh? Chi si na mma. Eh? Mma si na Chukwu. Mba, ọ bụrụ mma si na Chukwu bụ Coach GMO. Coach Vera, Ọgụlụ ụwa. Ọgụlụ ụwa one. Ifulu ọ na-agụ kasị ntị. O Yes. gosiri. O Daalụ gosiri. rinne, daalụ rinne, biko. Maka vernacular okwu, lelotelu mgbe m nọ primary school. Akwụrụ m ụgwọ vernacular maka nke a bụ na o sochapụ na ihe melụ Igbo jikwa wee na maka it was punished when you speak your mother tongue. Who does that? So these are the things we are about to correct, and we must work together to correct some of these anomalies. Ka Igbo ghara ifunarị anyị. We are blessed people, and our children should know why we are so blessed and we are so unique. So ka anyị weghale, ka anyị banyekwa na the next question. Ko GMO na-deal with ụmụazị, and her one of her primary fourth is to raise them to be confident, because this is something that is really eroding this generation. And it goes back to identity. So, GMO, biko achọrọ m ịjụ gị, somebody na-deal with ụmụazị closely, and with the fact that this identity and confidence have ha dị ka iru mma agha na-abụ, when na-ajụ, from your work, kedu ihe ị chọpụtagoro na-eme ụmụaka n'otu otu a gị na ha si eme, ma ụmụ nwoke ma ụmụ nwanyị ma ndị obele, maka ị na-egroom ha na-afụkwanụ result ya ka anyị ncha jikwa wee nọrụ anyị wee na-asị, kedu what exactly ka ị na-afụ mere ụmụazị a from the field so far in your own experience, biko? Daalụ rinne, ekene m unu. Coach Noni, daalụ. Nnukwu mama anyị, ekene m gị n'ụzọ pụrụ iche. Coach Vera, ekene m gị. Ekene mmadụ niile bịara ebe a maka okwu a bụ okwu dị mkpa at this time. So, ihe na-eme ụmụazị ma ọ bụrụ na ha mara asụsụ be ha generally bụ na ọ na-eme ha ha ama mma ebe ha si, ha ma nghọta mgbọrọgwụ ha, that's the root, their root, right? And because na nwatakịrị na-amaghị mgbọrọgwụ ya, ọ na-esiri ya ike ikwere onwe ya. You see that nwatakịrị, a child that doesn't know his roots or her roots, it's very difficult for the child to believe in themselves. It erodes their confidence because asụsụ abụghị sọsọ ikwu okwu ọnụ. Asụsụ wụ akara njirimara. It's a mark of identity. Asụsụ na-eme nwatakịrị ọ mara ebe o si, ọ mara, and onye ma ebe o si, ọ na-akarị ama ịma ebe ọ na-eje. Nwatakịrị ma asụsụ ya ọfụma, you see the child speaking with his head high, standing tall. Ifu onye ahụ, ifu nwatakịrị anwa, ọ mara ihe ọ na-eme, more like it. In my work with children as a confidence coach, I found out that Many times, ụmụazị ndị nke maara asụsụ ha, ndị nke maara ebe ha si, na ha na-apụ iche. Ha na-ekwere n'onwe ha. They believe in themselves. Ihe mere Igbo abụghị ihe mere tata, unfortunately. Just like Coach Vera said, echetara m ọfụma that punishment in school, speaking vernacular and all. And, it continued and trickled down. Then in our own generation, anyị adịrọzi, I think we actually bought into that idea that it's an old-fashioned thing, kind of. So we're not intentional about speaking and passing it to our children. I'll give you an instance. Mgbe anyị bịa n'obodo a, about the first or second year, anyị achọpụta na ụmụ anyị anaghị, actually from even from Abuja, ha anaghị asụ Igbo. Nke my first nọ na ọ na-anụtụ obele before anyị abịa, mana anyị bịazie ebe ọ kazie njọ, ọ nara anụ, ọ nara asụ. So mụ na di m, we have to sit down to talk about it. Because obviously, whatever you're not intentional about, nothing will happen. It will just get worse, right? And we bido wee tinyewe, systems in place to ensure na ha na-asụ Igbo. And all these systems ka Coach Noni fọrọ wee sị na these things need to be there. Honestly, that intentionality matters a lot. If we must raise confident and grounded children, we must raise children who know where they are, who they are, and where they are from, who are secure in their identity, ndị mara ebe ha si, mara ndị ha bụ. It's a very, very important thing. Maka na aka anyị ji kịta, aka anyị nwa ndị nne na nna ji, anyị jiri ya wee gaba, ọ ya enye ụmụ anyị ezigbo nsogbu n'ọdịnihu. Mana anyị take ya serious, dị intentional about it, we'll see the change, we'll see the transformation. Kita ada m nwanyị at 8, she can communicate in Igbo. She speaks Igbo very well, she writes Igbo. Ọ bụrụ na ọ bụrụ ihe because na that intentionality was there. Even my 3-year-old can respond in Igbo if you ask her questions. So, ana m ekene gị, Coach Noni, maka ọgbakọ ụmụ ọmụ Igbo. I believe it's actually a great thing that will salvage this issue. Daalụ rinne. Daalụnụ, biko kụọlụnụ ya aka. Afọ otutu ya bụ mma si na Chukwu, ifuru ka o si amasa asị arụ. Daalụ rinne, daalụ rinne. Na-amụta Daalụ rinne. amụta. Daalụ. Intentionally keep Imeela. we lose. Ihe a lotelu m akụkọ, o nwere akụkọ one of my great mentors na na-efolo. Ọ sị that na mgbe ọ bịalụ America some years back, o wee bụrụ that na ọ bịa n'ọgbakọ maka ọ bịa na-eluzi inside, so e nwere certain places a na-ada akpọbata ya. So o wee na ịmago wee na ịmago ndị mmadụ a na-asị kedu ebe onye a si, ịmago, all those kind of thing. Ịmago. So enwere ka the person si wee kpọọ ya maka onye Edo State wee kpọọ ya, then o nwere ka o si mego ọjọọ si jiri nwayọọ kpafunye dị Edo, mago hafuzie ya. That's maka ndị ọzọ bụcha onye nke a si California, onye nke a si ebe nwanụ a wee gbakọ. So apparently nyanwa bụ the only black here with ihe abụọ nọ. So ka ha nọzi na-ekwu oge o luzi turn ya, o wee sị ka ịmago o wee bịa kọwaa wee sị that na this was something that happened to him. Papa nyanwa ha nwa bụ ndị Edo State. Edo, ọ bụ na unu lotere Edo State bụ the origin of Festac. The where you have those, the that's the Festac, all those things that came for Festac, everything, the Edo, Mass. the Edo, all those Mass. their, enwere ihe akpọgara ya, those things. Yeah, artwork. All those their artwork, I've forgotten the right Artifacts and all their those. artifacts. Enwere particular thing ya eji akpọ nke ndị Edo. So Papa ha agago through the dynasty of Benin, the kingdom, the Benin kingdom. Kọwacharụ ya ụmụ ihe niile, ịmago the culture, the history, the landmark victories that were, you know, that, you know, that were unique to the Edo kingdom. Their peculiarities, what they stood for, what they fought, their wars, their wins, and even the some of the things that were stolen by the British, they have some sometimes they look at the look and Nigeria sị na ha ewetegokwa some of these things. I don't know if you people remember. So these are the artifacts that, so he already knows so much about his origin, his people, and everything. So oge akpọtazili ya to talk. Ojigodu nwayọ kọwaa, ịmago, kenecha and everything. Wee run all down the empire, the history and everything. Ha hapụzi okwu ha bịara ịgụ na-ajụkwazie. People were so, they couldn't believe it. Just like sometimes when you come here, they'll tell you that n'obodo anyị bụ, ịmago, Africa bụ one country, even in some places here. So o wee bụrụ that na that brought so much respect and dignity, so that when he was now saying what he came there for, people weren't now looking at him as, ịmago, that black man. And yeah, ogosigodi ha the component. So your confidence, the confidence of a child, I wanna say, ọ bụ that na I see na ụmụ anyị ka anyị debe ihe a and the buying into the vernacular, bringing down or being local is, what it is. The rich cultural heritage of what makes an Igbo man, that is what our children must not lose. So when I say, back to Dr. Ngozi, biko, achọrọ m ịjụ gị, in your own opinion, ọ bụrụ na anyị luzuo asụsụ Igbo, ọsọsọ ya bụ ihe anyị luzo? Beyond communication, ọsọsọ ya bụ ihe anyị luzo? Mba. And kedu the place of values, faith, and worldview of preserving language and culture within the Igbo society? Praise So, God, oh. Or just say na anyị ada asụ Igbo bụrụ ihe na-efunarị anyị. Is that what is Ihe lost on us? ga-efunarị anyị, ihe And ga-efunarị where anyị is the place of faith, culture, and values in Ihe being ga-efu Igbo? Ihe ga-efunarị anyị riri nne. Ihe ga-efunarị anyị bụ, like onye kwuru, confidence. Anyị amaghị, anyị amazighị isi anyị na ọkpa anyị. Anyị awụghị anụ enu, anyị awụghị anụ ana. Anyị hang there in the middle and lose our balance, lose our identity, lose our respect, lose our confidence, lose our legacy that we should pass on from generation to generation. What is the role of faith? Faith that anyị na-ekwu okwu tata wụ faith in God, the creator, ma ihe o ji wee kee anyị, anyị wụ ndị Igbo. Nye anyị our own territory, nye anyị set a boundary, si onye onye cross na boundary ma ndị mbata ndị na-achọ imebi obodo. So our faith in God will help us to keep calling on God and looking unto Him, God, the righteous God, righteous judge. Ka ọ judge ya ndị na-achọ itinye ndị Igbo ka na-etinye ọkụ. Ka ọ judge ya ndị na-akwafu ọbara ndị Igbo ka na-akwafu mmiri. Okay? And in that faith, ịma, God is a jealous God. That is where when we're talking about cultural revival, my stand is that we will revive only things that are positive in our culture. And culture, even culture, a na-aga through culture, culture, ụfọdụ ihe dị na culture na-anwụ anwụ automatically within the owners of that culture. Oge a na-egbu ụmụ ejima, onye mmụọ ejima egbuo ha si na ha arụ. That is one aspect of culture that is bad. Apịa arụsị, eje na-efe arụsị, buru ọbara anụmanụ na-awụsa na-eme all these hidden practices. That is another aspect of bad aspect of culture. Mmegbu of widows and orphans because na nwaanyị amụghị nwoke. Those things have to be weeded out of our culture. But values of unity is strength, igwe bụ ike, values of onye emegbuna nwanne, onye aghana nwanne, values of onye emena ihe ọjọọ, onye emena nsọ ana, values of respect of elders, values of the primacy of marriage, values of inclusion, ahapụ na onye awụ osu na onye awụ ohu, will not be part of these things that we will, because if we hold on to these things that negate the word of God, ọgbachite anyị nkịtị. So we will lose the negative things of culture, but there are a lot of positive things of culture that we must preserve at all costs and pass them on to our children through storytelling, like the coach has said, through practicing food, clothing, hairstyle, dance. These are the things that we must preserve and pass on to our children through the platforms like Umuoma Igbo Academy. Holding of family meetings, consultations, ngwanụ ka anyị kpaa na aro na ihe dapụtara anyị na ihe dakpuru anyị na ihe anyị chọrọ ime, ka ihe unu chere maka ya. Those are things we must pass on. Communication with grandparents, seeing grandparents as part of family, and not say, "Oh, na ha the old fashioned, onwe ihe ha ma." Visiting one another, family nke a move oje visit family nke ọzọ. Okay, these are some of the aspects. Fear of God. We have always feared, even ndị chi mgbe ochie, onye na-agọ mmụọ, dibịa ga-asị na ya agakwaghị eme ihe anụnwa na chie ga-akụgbu ya. Standing for the truth, no matter what happens. Onye na onye onye na an elderly man in the family ga-asị, "Aga m ekwukwa eziokwu, unu na-egbu mgbuo m." These days, not all traditional leaders stand by the truth. Depends on what money is saying. How to resolve conflicts? A na-ese okwu. There must be disagreement, even between twins. But ese edozi, asị na iwe nwanne anaghị agafe skin. Age grade groups and associations. Community development, where a ga-agbakọ soro rụọ ọrụ somebody ụlọ. Ọrụkwanụ nke onye ọzọ, everybody agbakọ arụọ ụlọ ka onye ahụ wee nụọ nwaanyị bido ezinụlọ nke ya. Sharing and caring, caring for the elders. Ọmụgwọ, where a mother goes to help the daughter who has just put to bed, especially the first time mothers. Nsọ ana, o nwere ihe ị ga-eme si na ihe ahụ nsọ ana asụpụ onye ahụ. Those are good things that we must preserve and teach our children so that they can stand confident anywhere. So this is what I'm suggesting. Daalụ rinne, daalụ rinne, Dr. Thank God. Obinani, biko, ekene anyị, ekene gị ọfụma. Unu anụghị ya, ọ bụrụ n'ọnụ m ka o si. These are the values we need to uphold. Na a na-asọpụrụ okenye, na anyị na-atụ Chukwu egwu, na anyị na-agbakọ dịka ụmụnne. Anyị anọrọ nọ, anyị abụrọ ndị ọ ga-abụ apụta, onye ọbụla nọlụ na nke onye ọbụla nọlụ na nke ya. Nwanne nụ oku nwanne ya ọza. These are the values that we are known with and we must pass to our children intentionally. Ọ dị mma. So ọ bụrụ naanị na language na Igbo na asụsụ Igbo na-ana ihe so ya ana bụ these values that we were all exposed to growing up, and we must preserve them. Ọ dị mma. So at this point, anyị ga-enye a water break. And anyị ga-anachietezi azụ in 1 minute. In 1 minute, would everybody will be here, just a tea break while before, so that we can actually look at David. Give us a 1 minute break so that as soon as we come back, we will look at what are the things that are actually keeping parents. That I know a lot of parents genuinely want their children to know their roots, but they struggle with consistency. So I ga-ajụ from the Ogolowa ga-akọwala anyị kedu ihe o feel na-eme parents, kedu ihe bụ the major challenge and na-eme parents, ọ ụjọ ka ọ efe adịrọ, ka ọ confidence, ka ọ maybe na ha kedu ihe kpatakwalụ parents anyị ewelu gị ya na nka, kedu ihe melụ na parents ji struggle with ihe a. So anyị gara ntị na the 1 minute break ka Coach Vera nyela anyị aka malụ ka anyị neba anya ebe mkpa na-akpagbu parents and how it is that is affecting our children now. Amen. Across the world, Igbo children are growing, but many are growing without their language, without their roots, without the confidence that comes from knowing who they are. Umuoma Igbo Academy is rising up to change that. Here, our children speak Igbo with boldness, they learn it with joy, and they build identity with every word, every sentence, and of course, every smile. Through weekly live classes, daily practice, games, folk songs, tasks, stories, cooking practicals, and cultural activities, we make Igbo learning easy, fun, and unforgettable. Parents see progress, and the children feel the sense of pride. Families are beginning to reconnect to their heritage. It is more than academy, it's a movement to preserve our language, our culture, and of course, our future. Give your child the confidence, give them identity, give them Igbo sense. Ụmụọma Igbo, ka mmụta Igbo jezuo mba niile. Ndewonu. Biko kụọla ụmụọma Igbo aka. Ihe ha na-eme dị adịrị izi. Biko kụpụrụnụ ha aka. Kụpụrụnụ ha aka. Ndewonu. Daalụnụ. Daalụnụ, daalụnụ, daalụnụ. Jienụ ike o. Biko, anyị wee na-agazi na the second section. Biko, kedu Coach Vera, ama m na ị jụtala ajụjụ anyị jụrụ, mana ka m jụghalịa ya again. Asị many parents genuinely want their children to know their roots, but they struggle with consistency. In your experience, what do you think is holding parents most back? Ọ ụjọ ka ọ enweghị efe ka ọ na ha amaghọ ka kedu ka a esi kedu ihe bụ nsogbu banyere parents ya na ihe na-eme ka o ji wee dị o ji ka dị etu ọ dị. Over to you, ma. Ndewonu. Well done, ma. Okay. Simple. I would say that many of us parents, we already understand the importance of the Igbo language, the Igbo culture. Anyị ghọtara ya ọfụma ọfụma, nwere any confusion about it. Why do I say so? Tupu nchọpụta Ụmụọma Igbo Academy, deep in my heart, ama m na there was something missing. Every time I was talking to my children and I was speaking Igbo, I felt this thing in my heart that ụmụazị a ị kwesịrị ị na-asụ ha Igbo, ị kwesịrị ị na-agbalị, ị kwesịrị ị na-agbalị. But somehow I couldn't help myself. So the awareness is there. Many of us are like me, that we're not happy that these children cannot relate with their roots. We're not happy. But the first reason I would say that also happened to me was lack of time. I would say it's lack of time because what they will say, no, that say nothing works that is not worked. So if you want to get the results of ụmụ gị na-asụ asụ Igbo ọfụma ọfụma, you have to put in the work. Mana ebe the problem sizi anyị enwero time to put in that work. That's the biggest challenge. Anyị enwero time. Even to tell you, before m chọpụta maka Ụmụọma Igbo Academy, to tell you how conscious I was about this gap, for as far back as maybe 2023, I know we're already in Canada then. I made a rule in my house and I said every Saturday we have Igbo classes. I was going to be teaching them Igbo class at Igbo every Saturday morning. I had the pictures of the parts of the body where abichi Igbo. Mana agreement anyị ahụ, arrangement ahụ, ọ lasted 2 months. Ike agwụ onye ọbụla. So to show you how I had that passion, I wanted to close that gap. And I know many other parents are like me. What did I then do? Immediately I heard about Ụmụọma Igbo Academy. I say, eh? You mean somebody will take this project from my hand and deliver my Igbo to my children with some support from me, but at least taking up the heavy weights from me? You mean that somebody has this kind of vision? And that was it for me. I just jumped into Ụmụọma Igbo Academy. Still on the question of time, jumping into that Ụmụọma Igbo Academy gave me an opportunity to even learn the Igbo with them because I saw the structure that you have in your community. I saw how you started from the Abichi Igbo, which is the basics. Mụ a mgbe m na-akụzi nke m ebidoro with body parts. You see that you cannot be the expert of everything. You know? But when they got into your academy, Ụmụọma Igbo Academy, and they started with Abichi, started with numbers 1, 2, 3, started with objects in the house, started with Ekene, started with Nkọwa onwe. Oh no, I saw that, okay, there's no other better person to do this job than someone who is trained and who is passionate about it. So my first reason will be lack of time. And I'm giving you the reason and I'm giving you the solution. We to be honest with ourselves, the last thing on our minds now, in the diaspora, many of us, we ịkụzi Igbo. When there is money to be chasing from Monday till Monday, weekend when you're not chasing money, you're cleaning the house, no nanny, no helper. So why do you, why sit down on the excuse of lack of time when you have a community that can do this for you? So for me now, what I do with my children, they already know the days of their class on weekend. My part is to set the alarm. They know when the time is almost on, they get ready. When they are in the class, they will be in the living room, okay, close to the kitchen. So I use that period as my cooking time so that ana m egete ihe ha na-egete. We're learning together. I am doing my house chores. They are learning with their journals and they are writing. At the end of the class, I didn't miss out on anything. I'm there present, right? I'm not a primary student, so I don't have to be there with full concentration, right? But I'm able to follow up with them and ask them questions. What did you do? When are you doing, submitting your assignment? So the question of lack of time can be solved through Ụmụọma Igbo Academy. That's what I would say. And then the second reason might also be lack of prioritization. Ndị oyibo na-asị where a man's treasure is, there will their heart lie. Ịkpọ asụsụ Igbo mkpa, ịkpọ ya mkpa, mata the reason why you should not trivialize it. Then you create a way. They say where there's a will, there's a way. Ịkpọ ya mkpa, the time, the opportunity, the time, or whatever you need will show up. And when you show up, when it shows up, you better be ready to jump on it. So my two main reasons were lack of time. Genuinely, I chọrọ ka ụmụaka anyị a na-asụ Igbo. I remember one story when one time I was na-akọwara ụmụ m ihe, and it's always, how do I say, it's more difficult to talk to them in Igbo because it takes time. You have to say it in Igbo. Then my son will say, "Mommy, what's that? What's that?" I will now go back and change it to English. So many times m checha, m sị, biko ka m hapụgodo Igbo a ka anyị sorogodo English a na-aga fast fast, ka ọrụ na-aga fast fast n'ụlọ. Mana that is not the right way. Eh? Come. Ndị Ụmụọma Igbo Academy bịara, ọ sị ka ha kelee unu. That's my son. Oya, kelee, sị ndewo unu. Kelee ha. Kelee ma ha na-ele. Ndewo unu. Ndewonu ma. Ndewo nwa m, ndewo. Chineke gọzie unu. Kedu? Nna. Anyị Anyị nọ dị mma. Mma, ndewo. Jisie n'ike o. Nnọọ, nnọọ. Ehe. So, ọ ka ọ ha m n'ọnụ, lack of time, poor prioritization. Ịkpọ ya mkpa, the time will come. The opportunity will come. And when it comes, please let us jump on it. Let us jump on it. Thank you, ma. Ee, biko ka anyị kụpụrụ nụ Coach Vera anyị aka, biko. Ọgụlụ ụwa 1, ọgụlụ ụwa 1, ekene m gị, kene ihe na-emere gị Take ihe. ọgụrụ ụwa o. Ọgụrụ ụwa. Thank you, ma. Ọ dị Mary. mma. Alaikelu m ka o si wee kwuo ya maka ihe dị anyị n'obi, desire. Enwelu ndị kwuru okwu si na desire is not enough, na ịma ihe is not enough, nọọ ihe ijiri ihe ahụ ịma wee mee bụrụ ihe dị oke mkpa. Ekene nga ọfụma, biko, daalụ rinne, daalụ rinne. So n'otu aka a, anyị chọ ka anyị malụ ko GMO gị na ụmụ gị, kedu ka isi wee fụ ya bụ okwu? Kedu ihe ihe asụsụ Igbo anụnwa na ụmụazị ndị ị na-azụ? Ama m na with the way ụmụazị ụmụ ahụ ị na-azụ, enwee ihe ị na-afụ na-adị iche na ụmụaka na-asụ asụsụ be ha ọfụma. First of all, achọrọ m ịma kedu pattern ị na-afụ na ụmụaka na-ada asụnwu asụsụ be ha compared to pattern ị na-afụ ndị na-asụnwu asụsụ be ha in terms of ma identity and self-esteem, especially ha nwee ịdị na-ekwupụta okwu in social spaces. Get the subtle signs ị na-afụ ebe ụmụ ndị na-azụ nọ banyelụ ndị na-asụ nke ha na ndị na-ada asụ nke ha, and etu ọrụ gas wee gosi gị ihe enidili ime n'oge dịka nke a. Over to you. Well, daalụ rinne ma. So patterns anyị na-afụ maka na ụmụazị amara asụsụ be ha, ọ na-adị very glaring. Ndị amarọ asụ be ha, ha they always seek like external validation, right? If ụmụazị, they begin to kind of second guess themselves because na ha adịrọ sure. They begin to hesitate, like they feel like, who really am I? Ekwesịrị m ịbụ onye anụnwa kama ọ ka mma ịbụ onye ọzọ, ọ ka mma ịbụ like onye nke ọzọ anụnwa. Do you understand? Nwatakịrị amaghị asụsụ be ha, ọ marọ ebe o si, so ọ dịrọ like obi adịghị esicha ha ike ọfụma. That's just it. Obi adịghị esi ha ike ọfụma. You find out that their confidence begins to shrink, just as I said before. They begin to people please. They begin to change their accents to fit in. They try to fit in, to copy the other people. They try to follow the crowd. Most times this happens a lot. And the truth is that sometimes we don't even notice it early enough. These subtle changes, because ha bụrụ ihe na-eti mkpu, ha bụrụ changes that just speak, shout out like that. If we are not intentional as parents, we might not even see these things until they get so bad. So a child na-adịrọ grounded in their language has a problem with their identity as well. Because asụsụ abụrụ sọsọ ikwu okwu, right? Asụsụ bụ njirimara. Asụsụ na-egosikwu mkpọrọgwụ, the root of the child. Mgbe ọbụla nwatakịrị anwa amara ebe ọ nara asụ nwa asụ ya, that ọ mara ebe o si, there are questions in the child's heart. And most times this child is asking for revalidation. Child wants to understand, where am I from? Who am I really? Do I really matter? And does my roots matter? Should I change the way I speak to fit in? Should I follow them? And that is when values, they begin to lose their values as well, right? I believe it's something that requires a lot of attention because, just as Coach Vera said, good intentions doesn't is not enough. It's the actions, the intentional actions that we take as parents that matter a lot. If we become very intentional about ensuring that our children learns our language, it will make all the difference. It will make all the difference. I can tell you that. Mgbe anyị chọpụtara na nsogbu a not a serious issue bụ mgbe anyị realize that even my first daughter na-asụbu na-anụbu before na ọ da anụzi, that it's getting worse because we didn't do anything about it. And the moment we said, "Okay, we must do something about it," we went to work. Bido na nga butefa na school na moto, ntụọrọ fa Igbo, akọwa, just little here and there. Every day, say if you learn one Igbo word today, you get, you know, you, you get something. You get a reward. If you learn one Igbo sentence, just here and there, I tinye TV ma I tinye nke Igbo. Ifo ya, all those little practices. And then ụmụ ọmụ Igbo bịa kụzie bụrụzie the height of it. It changed the trajectory of everything. I'm just saying this to say that language helps confidence a lot in children. Identity matters much more than we can ever think or imagine. A child who doesn't know their language, a child who can't speak their language, a child who cannot identify with their roots, has a problem, a serious problem with self-esteem. You find them second guessing themselves. You find them trying to copy others. You find them seeking external validation. Ha na-achọzi nkwenye ndị ọzọ maka na ha enwerozi nkwenye n'onwe fa. So it's actually a serious crisis. And I thank God really for Umuoma Igbo Academy because it is actually the remedy that we need in this age and time. Ọgwụgwọ ka ọra m n'ọnụ. Daalụ rinne. Daalụ, daalụ rinne. Mmasị na Chukwu, daalụ rinne. Ọ dị mma, thank you. Anyị na-abịazi n'isi njedebe na okwu nke anyị bịara n'ụbọchị nke taa. Anyị wee sị ka anyị were one minute break ka anyị ṅụtụ obele mmiri tupu mama nnukwu anyị ewepụtala anyị her final ground, her final stay on. Kedu ihe kedu, if we must change, what must change for us to see Igbo as a need, not just an essential? Maka nọ na-agụ, ịma na ngwa aga anyị nọ na Book Lovers Club. Enwere akwụkwọ m na-agụ, ọ na-asị na enwere ihe dị iche na mmadụ sị "I'm interested in something" versus "I am committed to something." Ọ bụrụ na ị dị interested in ihe anyị na-ekwu, ọ ga-eme gị oke ihe anyị na-ekwu ọkwa n'eziokwu. Ehe, adị m interested in ka ndị bodily fit kweyọtago. I'm interested in body fitness. Ya body fitness a na-ekwu na ọ dịkwanụ mkpa, adịgokwanụ m afọ 30, ọ kakwa mma ka nna amalụ ka m si eme ihe. Ịkpọọ ya, ọ dị ọ bụrụ ihe otu n'ihe ị like-iri ị a-like ime, mana enwere ihe dị iche ozugbo isi from na ịdị interested wee banye to "I am committed." Something change. David, we are looking out for you. Something changes. So ọ dịzịa ka idepụta strategy ozugbo ozugbo, ịmalụ ozugbo ihe ị ga-eme. This is what I'm going to do, this is what I will start doing. Ibido ozugbo mebia. So o nwere ihe dị iche, interest and commitment. Ka mma nnukwu anyị, ozugbo anyị nwụchalụ mmiri oyi kịta, ka mma nnukwu anyị gwa anyị, what must we do to start thinking to move Igbo forward from being optional to being a need? Daalụnụ, daalụnụ. Okay. Ihe a gwara anyị kịta wụ akwụkwọ anyị nwere ike ibido ozugbo ozugbo wee nyere ụmụaka anyị aka ịfụ na etu anyị si egokwa akwụkwọ ha ji agụ akwụkwọ na school na enwere akwụkwọ nwee dịka akwụkwọ Igbo edepụtara ya ọfụma with pictures, bido from abịdị Igbo, akụkụ ahụ dị iche iche, na obere ego. Anyị nwere ndị na-enye ndị akwụkwọ a dị na different parts of, anyị nwere ya na UK at Readers Corner, anyị nwere ya na, sorry, anyị nwere ya na UK at Exceptional Tribes Corner, anyị nwere ya na Readers Corner na Canada, anyị nwere ya na Nigeria, PDAC and Witty Minds. So these books are available even in the US. Ka anyị nwee ike dị committed inyere ụmụaka anyị aka ozugbo ka ha fụ ya dịka ihe dị mkpa a na-eme eme. So na nchịkọta okwu, mma nnukwu, biko, anyị chọrọ ịjụta gị, kedu ihe anyị nwere ike ime ozugbo ozugbo, from short immediate term, medium term and long term, ga-emove anyị from thinking the right mindset to have to move us from Igbo from just being optional and, as you know, as being option, as not just being optional to being an essential need The you one know that for us as parents na-azụ ụmụaka, both na ndị nọ n'ụlọ na ndị nọ na obodo oyibo? Praise the Ma Lord. Nnukwu, yeah. Daalụ na ọlụ o, m na-ekwu kacha. Ihe anyị ga-emezi kịta, like some of us have admitted na anyị nwe problems. Coach, forgive me for my coach from Canada. Ekwugo na ya try go na ya realize ihe na lacking and ya tried to do it herself, but it didn't last. Chukwu wee melie ebele wee chọpụta maka Ụmụọma Academy that has the resources, has the desire, has the training to help her do what she's been unable to do. So that's a good way place to for parents to start to admit ha nwee problem and to look out. Onye arụ adịrọ chọba doctor, right? And to look out for onye dị qualified to help out. And fortunately, we have Ụmụọma Academy right at our doorsteps, and we thank God for that opportunity. Then, our faith in God is very important because, let's face it, majority of Igbos in the diaspora at home have embraced the Lord Jesus Christ as our Savior and God as our Father. Bible o nwere ukwu anyị na-ekwe in those days, si onye si onye si gị kpeela alụsị, ị ga-eme ka nna gị mee, nna gị gbuo mmadụ, ị ga-egbu. So there are aspects of our culture that we need to shed, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ abroad. Unfortunately, with ihe na-eme na Nigeria now, as in our youths are going back to idolatry, ịgọ mmụọ, because of all kinds of this confusion about who we are. We are losing balance. So anyị na-echọzi validation from outside. So we need to face God and confess to Him, "Father, we have erred, help us." We need revival. We have to revive, intentionally revive the Igbo culture. And in that connection, I want to talk about the one Late Professor Baba Babs Fafunwa, who was an erstwhile federal minister of education, who popularized the idea of mother tongue. He recognized it and made it a policy, and indeed set up a very successful pilot study at the University of Ife, where he started a language a degree course for Yoruba. And that has helped the Yoruba language immensely. The advances they are making about making Yoruba a language and culture to be reckoned with globally. We need to embrace that. We need to pay some price. We need to be intentional about it. So we pray. Prayer is very important. Faith is very important. Vigilance to know, like our sister said, started who coaches children. We start noticing that children begin to be apologetic and begin to second guess themselves and begin to be, diffident because they are not rooted in their language and their culture. So we have to be vigilant to watch our children. There are so many terrible things happening out there. Somebody will come, your child will come back one day and tell you, "Mommy, I want to be a boy. I don't want to be a girl anymore." Where did that one come from? Not from our culture. Okay? So when we look into these things, look at ourselves, take an honest look at ourselves as parents, as Igbos, then we will draw up plan of action. Plan of action. Love, we love our language, but love is an action word. God loves the world that he sent his son to deliver us. So when we love our language, we do something about it. We invest the money necessary. We cannot be chasing money for money's sake and worshiping money. God gives us money to enable us to take care of ourselves and help other people. And our children are candidates for helping in this matter. We need to network like we are doing today. This is a beautiful forum. And I pray that this will not be the end of our meeting. Okay? We network. We cash into opportunities like the Umuoma Academy. Okay? Like we our people at home must come together and take a look at our culture and know what to shed out of those that cultures. Not everything in our culture that is positive. All right? So as we shed it, then we key into. So promote our mother tongue. Mother tongue is our language of origin. Let us revive that policy about mother tongue education and invest into it. So these are some of my things, my suggestions of what parents must sit down and do. There's this problem again of people who married into different culture. You come into marriage, this person is Indian, this one is Nigerian, Chinese and Nigerian. So we need also to address, but I know that this one Chinese woman that married an Igbo man, Ufuma man, she understands the language. The husband took time to drum it into her head that the language is important. She understands it, and she encourages her children to learn. The children speak Igbo, and she understands all this, and she supports going, like they go to church, they speak Igbo at home, they cook, she cooks Igbo food, and the children love Igbo food. There's another family in Germany. And I want to tell you that a child has the capability to learn 4 or 5 languages simultaneously. So don't say, oh, they will be confused. No, they will not be confused. They know. And then also, when you are in a public like this, how do you communicate to your child about something secret you don't want others to hear? Or, you speak your language and it comes in very handy. So there's so much to say. So much to say, but we have little time. I want to let other people also speak. Thank you. Daalụ rinne ma, daalụ rinne biko, kene gị ọfụma. Ihe anyị gwara anyị about ụmụazị ịmụ up to, actually up to 8 languages, as researchers have said, proven that a child on that you can actually learn up to that. And elote m oge anyị na-arụ ọrụ na Abuja, one of our Chinese contractors, nwa ya less than 8 years or thereabout, ha si Lagos wee transfer bịa nweta contract ha nọ na-alụ na Abuja then. I was involved in the project. And nwa ya ahụ, ifu ebe nwa a na-asụ Yoruba, Jesus Christ, I couldn't believe it. So they move the children, they follow him as a contractor, as an engineer. They follow him around. And obodo ọbụla ha bata na Nigeria, because this CCEC, obodo ọbụla ha bata na Nigeria, ha na-amụ asụsụ obodo ha. So as at that time, ọ nọ na-amụ Hausa mbụ this child. And this child was already speaking Yoruba, na-asụ Hausa. Ha buru ha bu ha ha si n'ugwu Hausa gbada Lagos, si Lagos wee bata Abuja. And he was already speaking. In fact, it was unbelievable. Ndị be anyị, ihe anyị nwa na-eme, anyị pụtara na-asụrụ ụmụ anyị aka anyị English. Nke anyị nọkwa ebe a, one of those days, my child asị ya, onye na-asụ scholar, o nwere scholarship ede for ndị na-asụ more than three languages. O wee bụrụ ọ bụ Igbo ọ na-asụ, oyibo ọ na-asụ, plus Spanish ha na-asụ ebe a, ọ dị qualified for it. So ifu that na ịsụ asụsụ be gị is so so much advantage on it. So anyị na-enebe anya akọchaghị akụkọ dịka onwe ihe ọ bụ. Anyị wee na-asị ka anyị roundzie off wee sị, Coach Vera, biko, ụfọdụ parents ga-adị na-asị na ihe a is already too late. Ama ama asụ, my child is too old to hear this. And from your own perspective, if there's one thing any parent should leave here with, can you tell us one thing that you want every parent to leave here with? The mindset shift of encouragement for onye a na-asị, hey, ọ dọghịzị possible, ọ dịgo late, ụmụ m agafego and all that. Biko, ka anyị n'onu gị ma. Daalụ. Okay, my screen was misbehaving. So what the last word I'll say is it is better late than never. And just like Mama said, in fact, I was going to use that as my closing line before she said it from my mouth, that every child has the ability to learn up to 7 languages simultaneously. And that is for real. That second closing remark. The third one is the more your children learn their language, the more it stretches their brain capacity. It is called the neuroplasticity of the brain. And overall, it helps them perform better academically because the part of the brain that does language is also the part of the brain that supports learning, right? So the more you expose them to this stretching of adding an additional language, the more it's overall improves their academic performance. So you're using one stone to kill two birds, so to say. And the fourth one I would say is, as parents, ihe a bụ ụgwọ iji ụmụ gị. It's an obligation. It's not a matter of choice. I always ask myself, this my little children, 20 years from now, what part of Igbo language do they still know? No, what part of Igbo tradition are they able to transfer to their own children? Which one? So I want every parent on this call to sit down and ask yourself that question. Ọwụwa ka unu na-agwọ, ọwụ abacha, ọwụ Ofe onugbu. Ofe onugbu, where that we are not even cooking in the house again. It's now mac and cheese, Indomie, macaroni, and all of those things. Which part of Igbo tradition will your children's children know about? Because if we're not intentional about it, it keeps dying by generation to generation to generation. At some generation, it will be non-existent completely. And we don't want that. So my charge to every parent on this call is it's never too late. You have a community that is skilled at training your children with this. Don't deny them this opportunity. Guess what? Your children will not even forgive you when they grow up. When they grow up, they will ask you, "Why didn't you teach me? Why didn't you help me?" So let us see it as an obligation, as a duty that we owe to our children who we love so much by taking them back to their roots. And why Umuomo Igbo Academy na-akụziri ha asụsụ and other tradition? We as parents, we must be intentional to bring back Igbo. Mmechaghala call a kịta. May move to kitchen. Ihe m na-agwọ na ehihie awa abacha na ụgba. That's what we are having for lunch in Canada. Yes, my children are already used to it. Saturday is abacha. Oh, ha niile ga-agbakọ, anyị agwọkọta ya together. Ha na-esi ofe onugbu. My daughter si ofe onugbu. Coach Noni nye ya recipe. Ujake ya, she was 9 at that time last year. Sie ofe onugbu from beginning to end. So in the dressing on Sunday, Ankara ka ha ga-eyi aga church. You cannot wear jean on top on Sunday. Ankara. So in every little way I can, I bring back Igbo tradition. Anyị na-enene TV, screen time o, Igbo song ka anyị na-enene, a na-agba ya, ụmụaka m na-agba A, B, C, D, E. So I am intentionally creating the atmosphere that this culture cannot die. It cannot die. Amen. And my Amen. children, abata, abata, in the morning, ha na-eji ekwu Igbo ekene m. Compulsory, you can't say good morning, mommy, or ụtụtụ ọma, mommy. Ịrahụ ọfụma. Good. That's Kedu. good. That's, and I picked, yes, that's how they, ha bata school, ha bata that, mommy, ịrahụ ọfụma, ịdị mma, kedu otu taa dị? You know, as simple as is something, it's better than just wishing and thinking that things can change without acting on it. Thank you. Amen. Hey, I want to remind us of the Latin language that is now considered as a dead language because it has dropped out of usage. Latin. I studied Wow. Latin. My classmate is here. We were so good in Latin in those days, but now no, I don't remember one word of Latin. Oh. Let's not let Igbo fall into disuse. Wow. Na nke ewutekwe m iche o. Hey, thank you, ma. Thank you so much. Because all Latin a ka anyị jikwa na akwa ụka. Ihe nke a. Okay, Igbo ama esi etu a na biko n'aha Jizọs. Amen. Ọ dị mma. So anyị ga-around it off right now. Anyị na-amasị ka ekene, anyị na-ekene onye ọbụla bịalụnụ. Wee na-asị unu biko, ihe ndị a niile anyị kwupụtacha bụ the roots, the history, and ihe niile tupu Coach GMO agwazie anyị echiche nke ya nwa i-round off ukwu a. Ka anyị leba anya, ọ bụrụ na e nwere onye nọ na audience nwere ihe o nwere ike ikwu banyere ọnọdụ Igbo and ihe a ya eme ya, or contribution, or etu o si wee metụta ya, bụrụkwa na otu o si wee experience nke ya, biko abatara na this break, mepezie floor tupu ụkọ GMO mechaa wee mechizie ekpele wee na. So Coach GMO, ihe m ga-achọ ka ị kọọrọ anyị bụ as soon as David, we are waiting, as soon as we are done, ka ị nyere anyị aka about ihe ọ ga-abụ anyị tinyekọsịa ihe ndị a niile anyị kwuru, tinye ihe ndị a niile anyị kwuru na-eme ozugbo. Kedu ihe ọ dị gị ka ọrụ ị na-arụ ebe ụmụaka nọ? Kedu otu ọ dị gị ka o ya esi wee mịa? Maka ama m na ị na-afụkwa maka ndị Yoruba, ma ndị Hausa, ma ndị niile dị iche iche from obodo dị iche iche. Ehe, ke ka ndị be anyị ọ dị ka ha tinyekwazi uchu n'ihe ha na-eme n'ịsụ asụsụ a? Kedu ka o ya esi wee mee ọrụ gị dịka ịnebata ụmụaka anya wee dị mfe? Anyị na-afụ onye dịka Chimamanda ka o si ejegharị na-ede, ọ karịrị ya ịdị na-ede, mana ọ jee ebe ọbụla, ọ tupu ya bụ Harvard ka a kpọrọ ya, ọ dị efe elu igosi ndị mmadụ onye ọ bụ, and ya ka eji wee na-akwụsi ya ike wee na-asị ọ bụrụ na anyị mee ihe ndị a kwuru, kedu ihe ọ dị ka uru ọ ga-abarụ ụmụaka na ọrụ ndị a ndị ihe dị iche iche anyị na-arụ? David, are you there? If it's not showing, can we take feedback from the people, the audience? Okay. While we are waiting for him, biko ọ bụrụ na e nwere onye nwere ihe ọ ga-ekwu, nwere ihe ọ ga-etinye ọnụ, mmalụ otu a ga-esi wee mee ya bụ ihe. Good evening, Coach Nonny. Daalụ rinne maka ị na-akụziri ụmụaka anyị Igbo. I am so grateful for taking your time out to teach them. Kemgbe ị kụziri ha Igbo, their confidence n'ịsụ Igbo has greatly improved. My son na-emebu a na-asụrụ ya Igbo, ya na-asị, "Mommy, it's too, I can't understand you, you're confusing me." Now, he can now come to me and strike up conversation in Igbo language. Ndewo, aha m bụ Mona Chimsaga. Ebi m na Derby. Adị m afọ 8. The other day I gara shopping, na-enye instruction Igbo, and he was just following the instruction. People never were so impressed. Now, now is he confused in Igbo. His confidence level has really improved. And my daughter, Coach Nonny, one nwaanyị gwara abacha on her own because of you. Your show ofe olugbo, rie ofe olugbo. Anaghị m eri ofe olugbo, Coach Nonny, ka m gwakwa gị. I'm so grateful because without this, I don't think she would have had an opportunity to see ofe olugbo, because left to me, she wouldn't have. I didn't even encourage anyone else. Now he had the community. And my son, I think his confidence really improved. That he was not the only one learning it with other children. So coming together and having that environment to learn really encourages them, and they always, always look forward to the classes. Ndewo, Coach Nonny. Ndewo. Okay. Biko, okay, mma obodozie. Ịgwa anyị afa gị, gwa anyị ebe i si akpọtụrụ anyị, gwa anyị afọ otutu gị ka anyị tụpụrụ gị afọ ozugbo. Ndewo onye ọbụla. Afa m bụ Chidimma Obodozie. Ihe a na-etu m bụ nwaanyị bụ ụlọ. Na so nwaanyị bụ ụlọ. Nne di m nyere m Nke dị bụ afa eziokwu. Daalụnụ, daalụnụ. Ihe a na-emeta ebe a masịrị m, although na ndị busy, but I've been following. It's been a great pleasure. Obi dị m sọ aṅụrị na ihe m fụrụ tata. O gosiri m na o nwee ndị ihe omenala anyị na-amasị. Nke bụ eziokwu, asụsụ Igbo amaka. Mgbe m nọ na okay, sorry, I'm calling from Canada actually. Anọ m Nova Scotia, Halifax, Canada. Ebe a ka m si akpọ. Mgbe m nọ be anyị, ọrụ na-abụ m nwetara, enwetara m ya maka na m ma asụ Igbo. So nchee maka ya, ọ na-anụ m ọkụ n'obi iji maka ya na-asụrụ ụmụ m Igbo. Ha na-anụtụ mana ha ada asụ, right? Mana ọ ga-adị m obi mma ma ọ bụrụ na ha na-asụ, m na-ekwu okwu a na-asa m ya n'Igbo, because ebe nsogbu bụ na ị na-ekwu okwu ha na-anụ ị na-ekwu mana a na-asa gị na n'oyibo. A nọrọ n'iro ebe ịchọ ka ndị mmadụ nụ ihe a na-ekwu, ha na-ekwu a na-asụ oyibo. So ihe eme tata amasị ka m. Nna anyị ukwu, daalụ na history, although na mbata late, mana amụtara m oke ihe. Coach GMO, coach niile kwuru okwu tata, Coach Vera, daalụnụ. Biko otu ọbụla o si dị, anyị akwado ka anyị make sure na asụsụ anyị does not go extinct. Ama m ihe ọ bụ n'Igbo, right? Mana daalụ. Ọ ghara ifunarị anyị. Ọ ghara ifunarị anyị. Anyị. Daalụ nọ. So ihe m chọrọ ikwu. Ndewo nọ. Biko daalụ, ma ekele gị. Nwaanyị bụ ụlọ. Nwaanyị bụ ụlọ, nnọọ nnọọ. Daalụ. Biko, okay, nna anyị Gladys Olisa Eke. Biko, gwa anyị ebe i si akpọ anyị, gwa anyị afọ anyị, gwa anyị afọ otutu gị ka anyị tụpụrụ gị afọ ozugbo. Daalụ nọ, daalụ nọ, onye ọbụla nọ ebe a, m na-ekene unu nke dị ukwuu. Afọ m bụ Gladys Olisa Eke. Sorry, enwere m afọ a na-etu m, mana Anyị ga-enye gị afọ ozugbo. Afa Igbo m bụ Onyinye Chukwu. Anọ Coach Vera gwa m maka nzukọ a na-eme taa n'obi dị m mma na nnọ ebe a. Nkene onye ọbụla kwu na-emisikwa m Igbo history, mana I hope na a ga-enwe replay ka m wee catch up. Mgbe ahụ, I think I logged out before I came back emesigo. Enwere m ajụjụ. Ụmụ m na-asụ, mana ha ada asụ otu m si wee chọọ. Ha nọ na different levels. So the classes or and all the ones I join go, you can clearly see it na ndị a niile, ndị niile nọ na klaasị ahụ bụ ndị amụ ebe a ya ka na-ebido ebido, mana mụnwa amụrọ m ụmụaka m ebe a, anyị just bịa otebe aka, mụnwa bụ a student, so anyị ụmụ m anọrọ na level ụmụaka ndị ọzọ nọ na other regular Igbo classes nọ. So how do you handle it? So that I don't know, how do you handle it? And then ke age is it bracket in a accept, because enwere m a 3-year-old and a 10-year-old. Thank you. Daalụ rinne. Nnọọ, biko o. Ka anyị na-etugodi gị Onyinye Chukwuka. So ihe meenụ bụ na ka anyị si wee mee ya, anyị nwee different levels maka ụfọdụ n'ime anyị ndị mebụrụ ihe a. Anyị emego some beginner level. But ịma, the fact is that the environment doesn't sustain the exposure so much. So anyị nwere different levels. Anyị nwere early beginner, we nwee early advanced, and they are age categorized. All right. So I would also share more details opening on our community. And where the different levels and there are different age groups. And when 5 to 9, and then we're 10 to 15. Those are the age bracket of 5 to 15 years at the moment. Well, briefly, that should mago saalụ gị ajụjụ. So even ha ịbata na that early advance will still help them, because already isigo na Nigeria ebe fa na-asụbụ to a place ebe fa ada asụbụ. So that communal interaction, anyị na-enye ha voice notes. They listen, they do some certain tasks, even intentionally with the parents or independently as well. They write, they read, they listen, and they speak. So these are the things that we are putting in place to help them to steady their feet while they learn. Then we'll be introducing storytelling, especially for the advanced one. There are a lot of things that we've put into place right now as we progress. So hopefully we'll be able to find a fit for them. Does that answer your question, Onyinye Chukwuka? Yes, certainly. Enwe m dị of my first bụ nke dị go na dị na like ọ ma asụ ọfụma, ọ dego leta n'Igbo. Ọ mara asụ ọfụma, mana ọ na try. And then I know Nigeria, I just nata. So nyanwa nọ on a different level. Mana ndị obele ha nwa na struggle, so ha nwa ka ga-ebido from beginner. So ihe nghọta n'ihe ikwu bụ na ị na-ebido from 5 years, is that correct? Yes, from 5 years. Ndị nwee ike ịghọta ihe anyị na-asụ, ihe anyị na-ekwu. Yeah. People that can sit on the screen as well, we are considering their exposure. But of course, those are the from age 5. Okay, thank you. Coach Noni, enwere m ike i suggest ka ị nwee a kind of tutoring angle to your thing, so that this young man who can speak more can also help to coach the people, the classmates who are kind of consider it. I'm not saying, it's just a suggestion. Of course, ma. Of course. That It's would a also suggestion. Encourage those to see that it's possible for them to attain that level of mastery as well. Yes. Of course, yes. Okay, ma. Thank you very much, Onyinye Chukwuka. Nnọọ rinne. Biko, Ifeọma O, ka anyị nụ olu gị, ma. Okay. Ndị Igbo kwenu. Yeah. Eziokwu. Ndewonu. Obi dị m obi aṅụrị na m nọ ebe a, eziokwu, maka ihe a bụ just ihe dị m n'obi. O wee kanụ njọ kịta mmadụ batala obodo Canada. Okay, esi m Canada. Afọ m bụ Ifeọma Obiefuna. Anọ m na Ottawa, Canada. So mgbe anyị nọ dị Nigeria, nwa m ka mgbe anyị bịalụ Canada, ọ ka dị ọkwa 4 years, nke ọzọ ka bụ a baby. Enwere m ụmụ nwaanyị Igbo. Mgbe anyị nọ dị Nigeria, anyị really no way ka anyị nọ Nigeria, anyị sụcha Igbo taa, anyị echefuo ya. Ma mụ na di m anyị si nọ ebe ahụ ka nsogbu bido dị. Anyị na-agbabụkwa ndị Igbo, mụnwa bụ Enugu, ya bụ Anambra, mana anyị sụọ Igbo taa, echi anyị sụwa English. At some point, I sizie na ka anyị sụwagodi Igbo a to just ourselves, so ihe anyị chọrọ ikwu ama anụ. Imagine. So, okay, batazie Canada, I wee fụ that na mba o. Ụmụazị a ọ dịkwa mkpa ka amụta Igbo. Ma right now, if dị na be m, put some stickers on the wall. E stick m say "Speak Igbo, speak Igbo." Oya nu, look at the use the sticker no. It wasn't even working. Like ihe m ji si na okwu mụ a bụ ikene, like mgbakọ anyị a bụ just ekele ka m bịala ime, maka ọkwa just on Tuesday ka my daughter ga-eme 6 na this January ending sị mụ, "Mommy," okay, anọ na-ediji ya school, sị m, "Mommy, why don't we speak our why can't I speak our language? Why can't I speak Igbo? That people in my school speak their language." I was like, "Which people in your school? Your school is English they speak." She said, "Yeah, I think maybe they are like Chinese or Japanese. I think so. That the other day when you dropped me off, I saw a boy and his father speaking a language and I did not understand what they were saying." I was like, "Wow." Like, I couldn't even explain. I couldn't even, as in, already, okwu okwu pụrụ m n'ọnụ, nwere ihe m ga-ekwuwu. Mana deep down, ama m that na 5 year, like ọ ga-eme 6, ọ na-agwa m ụdị okwu a. Haba, ka ihe m ga-akpọzi onwe ma ọ bụ na m fụ the opportunity, eyuzuru m ya. Ozi ọkwabọsị nke ọzọ ka m bịazi fụ na the Canada Inner Circle group, this poster. Nsi, eh? Chukwu na, like this is just the timing. As in, ama that no, yeah, of course, ọ bụrụ na ọsọ webinar, from webinar, definitely a ga-achọ there will be an accountability system, but I'm all for it. Because mgbe m gwara my husband, ọ sị, "Ah, okwu na kịta ka nwa na-ekwu okwu Igbo a, biko, we will hop on it." Kịta ọ dị interested. So eziokwu, ekele ka m bịala ikene. Honest, mụ amadị m na o nwere ihe dị like this, like I can unu m ya, ama m o nwee ka ọ dị, mana for it to just come to me like this opportunity, like time I need ya, honestly, thank you. Chukwu na-agọzie unu niile, ma nnukwu Coach Noni, Coach Vera, coach niile kwuru okwu taa, unu niile ndị Igbo anyị n'ebe a. Igbo anyị ama anwụ. Chukwu na Amen. ga-edosa anyị, mana like otu unu si kwukwe nọ, ịnụgo ị ga-eme n'ihe agwa gị, ime ya agwa gị, Igbo a na-aga n'iru, na-aga n'iru. Chukwu Amen. na-agọzi anyị ncha niile n'aha Jizọs. Amen. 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 Thank you. Amen. Amen. Daalụnụ. Daalụ. Daalụnụ. Daalụ. Ndị Daalụnụ. papa anyị, thank you. Daalụ Daalụnụ. so much. Ka ụmụ anyị ghara ịjụkwa n'anya ajụjụ. Ka ụmụ anyị ghara ịjụ anyị ajụjụ. Ka ụmụ anyị ghara ịjụ anyị ajụjụ. Ọ And that ga-adị is why the Chinese people, ebe ọbụla ha ga, that's why they are the world powers. Ka ụmụ anyị ghara ịjụ anyị ajụjụ. Biko, daalụ rinne. We thank God for the opportunity. So at this point, ọ bụ na enwerozi any further questions, ma like ka Coach GMO just to tinyeziala anyị okwu to say, what you think would happen to ifugono ka Madam Ifeoma gwara anyị, nwa ya na-asụ, na-ajụ kedu ka o ya esi wee na-asụ, kedu ka o ya esi wee na-asụ. O gosi na ebido n'oge wee tinyelụ ha n'ihe dị iche na-adị. So tinyela anyị aka, gwa anyị ihe o ji ga ihe dị iche na-adị ma ụmụazị ozugbo ozugbo a na-akụziri ihe ha, ihe ọ ga-apụta, and what this should happen to our parents. Anyị wee jizie wee round off. Enwe onye m na-afụ ebe a, mama nnukwu Elos iPhone, biko ka ị na-akwado ka ị kpeela anyị ekpele mmechi ka anyị wee draw this program to an end. Okay, Coach GMO, Mmasinachi, let's go. Daalụ rinne, thank you, ma. Wow. Achọrọ m ikele mmadụ niile kwukọ okwu. Honestly, it's been so insightful. Anyị afụgo na ihe a bụ nnukwute mkpa. Asụsụ Igbo anyị Bụ asụsụ anyị ga-etinye ihe niile anyị nwere. We have to put everything within our powers to ensure na ọ nwụrọ, to ensure that ụmụ anyị ga na-asụ Igbo, maka na nwata ọbụla mara asụsụ ya na-asụ Igbo leads. They stand out, they stand tall wherever they find themselves. Ị na-anya ịfụ ka Chimamanda Adichie, ebe ọbụla ọ nọ, there's this confidence that she exudes, and she knows her roots, she knows where she's from. Anya ma ebe ọ na-akpọ ya n'ụwa niile, she speaks Igbo, she will put Igbo ihe ọbụla ọ na-ekwu, ọ ya achọ ka ọ esi tinye Igbo na ya. Ọ kịta ka anyị kwesịrị anyị kụziere ụmụ anyị Igbo, ha dị proud of where they are from, ha mara ebe fa si, ha enwe ike stand out. Nke bụ eziokwu bụ na nwatakịrị mara ebe o si will stand tall. Nwatakịrị mara ebe o si will be a great leader. There's a lot of confusion in our world today, but if our children know their root, they will not be confused, they will not lose their values. Anyị afụgo ihe Okonyechi si na nwa ya jụrụ ya ajụjụ. The truth is that ịbịa like ebe a nọkịta na UK, every other Pakistanis, they speak their language. Indians, they speak their language. Filipinos, they Chinese. Speak their language boldly everywhere you see them. Like, they don't hide it. So we Yorubas. Also, Yorubas also speak, they do very well. We want to begin to teach our children this language is very important. This is who we are, and we are proud of who we are. They are we are very proud of who we are. Ihe I like ihe Coach Vera kwu maka etu o si esi nri ndị Igbo ka ụmụazị mara ihe niile. I remember 2 years ago during Christmas, agwọ m abacha, gave all our Nigerian friends, even Yoruba, and they loved it. And the children were, you see, when you show them that this that nri ndị are very, very special. Because of I'm Monafaye, I got to every all our family, as in friends, different in different places. We gave them abacha. They were so, my children were like, "Oh wow." That was even before Mama we came, and my daughter now made abacha herself. She was like, "Oh, this abacha, this same abacha." Ifo ya, oge ọbụla anyị na-esi nri ndị Igbo, kịta enwere m ụkwa nsiri esi na ụkwa nkwobi, all these things, let them know their. Ana m agwa ha oge niile na nri anyị pụrụ iche. Nri anyị, the truth is that our food, nri anyị, Very they are more nutrition. Nutritious than what they see here, right? They are very nutritious. You can imagine ụkwa, Nutritious. Imagine something like nkwobi, very good food. But we are losing these things. Let's not allow our children to lose these things. If we begin early enough, they know, they begin to know them, and they begin to appreciate them. And they begin to understand where they are from. They begin to honor their roots as well. This is very important. My dressing, the truth is that how now prefer traditional dressing to English dressing. Oh, I know we had there, you got to go enforce, yeah. If yeah. So another thing I'll talk about is community. Community is key. Onye ọbụla, biko, ka anyị gbaa mbọ register ụmụ anyị na ụmụ ọma Igbo, maka ọ bụrụ sọsọ maka ihe a na-akụzi ebe a. But when a child is in a community of like minds, it does something to their confidence as well. It said that environment is bigger than values. So when they are there, they see people that look like the people that behave like people that have similar values that they have. They are encouraged. They do better. They thrive. That's the truth. So Umuoma Igbo Academy is something I'll truly, heartily recommend to every parent. And then as you register your child, ensure that you also follow through and that even when they get back home, you reinforce anything that's being taught. Reinforce. Reinforce it is very important. If you have everywhere there are posters, spoon, ngazi, mma. That's how they know the names of things. Oche, door, Akwa. Ụzọ. Yeah, it's everywhere. So they see it because children, they what they visualize is what sticks with them. You see? So try as much as possible, be very intentional about it in any way you can. In about 2 years, less than 2 years, we're able to at least ensure that ụmụ anyị kịta na-asụzi Igbo. It wasn't like that before, right? They can speak, they read, they write it. It's possible. The truth is, if we know that it's possible, we'll know that, okay, there's something I can do to even make this happen in my home. And let me tell you, it begins for from one home. It's from one home to another home. That's how we'll make it, we'll revive the language again. If we do nothing about it, then nothing will happen about it. So in as much as we now know that ihe a bụ ihe dị ezigbote mkpa, ka anyị tinye intentional actions to it. Ka anyị chekwaa asụsụ anyị, ka anyị chekwaa mgbọrọgwụ anyị, ka anyị chekwaa asụsụ Igbo. Daalụnụ rinne. Daalụ rinne. Mmasịnachukwu, ekene gị. Daalụnụ rinne. So we've come to an end to our discussion today. Thank you so much. Somebody asked a question whether the academy is all year round. Somebody typed in that question. Can you address it? Okay, ma. Yes, ma. It's all year round. Our cohort will start from next week. We're actually supposed to do our induction tomorrow, and our cohort starts next week. Yes, we were running a 6-month curriculum from now till June, and we'll have a summer camp as part of the program. We also have their expressive part of them, where we enroll them in Ntaakụkọ Club. Every member of the academy, they I give them the opportunity to say the news in Igbo, local news, and the news around the world in Igbo, just 2, 3 sentences. And it's such an exciting thing. Some of them have really grown with it. And these are the things that we do. We read, they write, they listen, and try to use the four pillars of learning. And it's been an awesome experience. 6 months of from now till June, we'll have a break for the summer camp, and we start the next circle from then till the end of the year. So, and it's filled with practicals. We have practical sessions, we have oral assessments where we, in between, we give them some assessments, both written and oral. And we also try to help them to grow their confidence, expose them to our different cultures. This time around, we'll be bringing people that will teach them how to tie hair, teach them how to the different dresses, their origins, tell a lot of stories, bring in our history. It's going to be a very robust. Time will not permit us to continue sharing what we have, but I just wanted us to have that at the back of our mind. It's going to be, yes, the first 6 months, and we'll finish the lap of the year. Hopefully, by the grace of God, we'll bring in more resources that will help so that we can actually help them step by step as they grow in the space. A great leader can be greater when they know who they are. You can't be moved to our side. No matter how much they know in the classroom, knowing who you are gives you some level of confidence. And you step in and you step in taller. You have that at the back of your mind, knowing where you come from, knowing what. So we need to continue telling them this. So thank you so very much. As we call our mommy, Elos, to Sorry, ma, pray. I saw a question. Someone asked, where is it located? Can you please address? I think Beatrice asked, where is it located? Can we address that it's online, so it's available Okay, everywhere? it's, Online. it's completely online, ma. Oh, okay. They are online and we can be accessed that so they can access the classes during the class time. We're in a community with parents, we do things together and all that. So it's purely online at the And you moment. have parents There's always, platform there's always also come in. replay as well. Ma? And there's always replay for those who miss the class. So Yes, there's always replay. There's yes, nothing there's to worry always about. It can be yes, different there's always versions. there was a replay, and they have things they listen to daily. They have a lot of fun activities. We bring Kahoot, we bring folk songs and plays. You see some of them, there'll be dancing week, bring them local dances and all that. It's a just exposure. That exposure to what they are losing is what we want to revive. Some of us look things fall apart, enwe nke a na-adị eme na NTA. So Tales by Moonlight. Tales So by we're going Moonlight. to bring out some of those things so that it's going to be by the grace of God, God helping us. We intend to keep making the curriculum as rich as possible, bringing things just beyond the language. Igbo is too good for us to use it. All right, ma. You do have meetings with parents also. Yes, quarterly Yeah, meetings. you We have do. quarterly meetings. Okay. Hallelujah. Amen. Thank you. You are muted. You are muted, ma. Please, can I say that those in the UK, if they want the Ụmụ Ọma Igbo book, they should contact me. Yes, please. Yes, our distributors, yes, contact Coach GMO for our books in UK. Coach Vera with our books in Canada. The books are here in the US. Nigeria, we have our books in Lagos, in Abuja, in popular bookstores, and they're also available on Amazon. Ma, we can't hear you. Ellos. You need to unmute your mic. Just touch your screen. You will see the microphone that crosses out. Just touch it. We should unmute you. Hey, I ga-analụkwa gị ngozi ga nwekwe phone technology biko. Just imetụ aka ị ga-afụ ebe phone. Ebe phone ka bad. Imetụ aka, it will unmute. Ay, ay, ay. Ngwa Beati to pray. If she cannot, we can't hear her. Beatrice. There's a Beatrice online. Okay. Okay, ma. Ọ bụ n'aha Jizọs. Amen. Onye nwe anyị na Chineke anyị, anyị ekelela gị eze eluigwe otu i si gbakọta anyị niile ebe a n'oge dị ugbu a. Chineke anyị na-asị gị na ekele na nsọpụrụ dịrị aha nsọ gị. Onye nwe m, anyị anọkọọla, anyị akọrịkatala gbasara ihe gbasara ala anyị, asụsụ anyị, ka asụsụ anyị, asụsụ Igbo hapụ ịnwụ. Chineke ekele dịrị gị na ndị iwepụtara ka ha nwere ike tinyere anyị aka ka asụsụ a na-aga n'iru. Chineke anyị na-asị gị biko kwadowe ha, nọnyere ha, mere ha amara ka ihe niile were na-aga nke ọma, ka ụmụaka anyị niile were mụta otu esi asụ asụsụ anyị, ka ụmụaka anyị nwee ike dị nwee confident na asụsụ anyị, mụtakwa na omenala anyị, mụta ihe niile dị iche iche gbasara Igbo, ka ha ka Igbo were na-aga n'ihu. Anyị na-arịọ gị ihe ndị a n'aha Jizọs. Papa eluigwe, anyị na-asịkwa gị nọnyere anyị niile n'otu n'otu, ka ihe niile anyị ga na-emewuru gị ihe ga-enye aha nsọ gị otuto. Onye nwe anyị, were ọbara gị kpugide anyị, ka ndị ọjọọ hapụ ịhụ anyị. Nọnyere anyị na ihe niile anyị ga na-eme, ka aha gị wuru ha ga na-eto mgbe niile mgbe niile, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Amen. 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 Ele ọfụma. Biko kedu afọ otutu gị? Kedu afọ Nwa nyere mma. Nwa nyere mma. Biko soro n'anya nwa nyere mma. Nwa nyere mma o, imeela o, imeela. Ndewo. Ndewo. Ndewo biko. Sister Agatha, thank you for calling from Onye Nigeria. ọbụla gbanyenụ vidiyo unu ka anyị seenụ pikchọ before onye ọbụla agbasasịa. Biko gbanyenụ vidiyo unu ka anyị see pikchọ. Ka anyị see pikchọ before onye ọbụla agbasasịa biko. Ụfọdụ ama m na anyị stretch go. Enebekwa m anya na anyị ga-anọ wee luo kịta. Ọ tọrọ ụtọ na Gbanye vidiyo ka anyị nalụ pikchọ ka anyị ọkwanụ nke a ka a na-akpọ histri. Ụmụ anyị mgbe anyị na-agbọ n'ebe ebe ya bụ asụsụ nọ, ka ha ma wee nwee ike wee kọntinukwa ebe anyị kwụsịrị. Amen. Biko gbanyenụ vidiyo ka anyị see pikchọ bifo anyị na-ese mmasị anyị asị Igbo ga-adị. Igbo ga-adị. Ọ ga-ejezu mba niile. Igbo ga-adị. Igbo ga-adị. Igbo ga-adị. Igbo ga-adị. Igbo ga-adị o. Filo nwanne m nwaanyị. Nne amasị m ebe vidiyo nwa dị. Mba, vidiyo gị dị on. Vidiyo gị dị on. Okay. Ana m afụ gị, Filo afụ m gị. Nne m ngọ. Ngọ nne nwaanyị. Ọ dị mma. Ọ dị mma, enwetachego m onye ọbụla. Jisi ike nne nwaanyị, nụgo? Jisi ike o. Anyị Chukwu ga-akwado gọzie ego. Yes, ma. ọrụ ọma. Daalụ o, daalụ. Daalụ nụ. Thank you. Biko mute unu ka unu tụọ anyị afa. Afọ m bụ Chukwubulu ụzọ. Chukwubulu Chukwu ụzọ. buru ụzọ. Chukwubulu ụzọ, ndewo. Daddy, Nwanyị ka ekwe nwanyị aha a ọma na-etu gị. na-aga n'ihu. O nwee papa nọ with us. Kedu aha a na-etu ya ka etuo ya? Maazị o. Phone m nyega Mụnwa ihe m bụ kwuru. mụnwa bụ Omeife Jideofor. Omeife Omeife Jideofor. Jideofor. Daalụnụ, biko nụ, unu emeka. Ndewo. Ndewo. Philo, ka ihe a Chineke na-etu gị. na-agọzi unu. Igbo ama Ah, nwere anyị o. Ọma. Hapụcha, ah, m ga-amasị m nke ahụ. Daalụnụ. You have to Daalụ. revive your afọ otuto. Maka emesịa nụ. Bye Bye. bye. Daalụ. Congratulations. Daalụ. Thank you. Lovely, Thank lovely you. session. Daalụ. Ka Thank ọ you. dịnụ. Thank you. Bye bye. Bye. Ka ọ dị nụ.